Ndị ọma ekene gbayakwalụnụ m netwọk m taa na-eme anya ụla ekenekwa m unu ndị nke m ndị Igbo nke m ndị mfụnanya ife dị egwu. Ana m agakwa n'iru kịta maka na okwu mkpu n'ọnụ taa erika. Tata ka m na-eweta ozi Ede-Ajana n'isi njedebe. Tata ka ozi Ede-Ajana na-abịa n'isi njedebe maka ifi na ife nka nwee itinye ịkpatụ aka dị ọtụtụ. Aga m eme ozi ma part 1 and part 2 ya ọnwa oge ga-abụ olu egbube m ya ka o wee daa dị na ogologo ka m wee nwee ike imetụsi aka ebe dị mkpa nchọ imetụ aka, maka na anyị gafesizia Ede-Ajana tata anyị abanye n'okwu njedebe okwu ndị niile anyị ji bịa. Chibuzo ekenekwa anyị ga-abalị ọma ya na dịka m si ekwu na ozi m a ga-abụ agba na abụ agba nke mbụ na agba nke abụọ part 1 and part 2 ka m wee nwee ike ịkpatụsị aka n'ife m chọrọ iji wee chịkọ ozi Ede-Ajana maka na n'ọnwa na ozi nke a ka ọ ga-abịa n'isi njedebe. Ekenekwa m unu ndị nke m ndị mfụnanya ife dị egwu. Afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ka anyị malite na-abụ anyị ji wee malite ozi a. Onye na onye ejele ube enyi ya ọma merere m, onye na onye ejele ube enyi ya ọma merere m, chilibe ji n'aka n'aka, chilibe ede n'aka n'aka, kwọkọ oko mpịa mpịa, okuwe ede onye ọma, osisi gbalụ n'ọfịa, nwata ji amụ enu, ọlịda atọ oligolu, tue ya merere mme, merere mme merere mme. Ịma na abụ a ka anyị na-abụ site na nwata, mana anyị ga-aghọta na abụ nụwa ọchịlibe ji n'aka n'aka, ọchịlibe ede n'aka n'aka. Anyị nwa dịka ụmụazị na-asị akwa ọkụkọ mpịa mpịa, mana onwe ọkụkọ ọ adịdị ọkụkọ na-akara wee tụọ ime, mana nsogbu adịrọ. Ka anyị na-aga anyị ga-enwe oge wee kọwatuo abụ a dịka m sikwu na ozi a ga-abụ agba na abụ ya na isiokwu m tata. Anyị ma nọ 13 malụ nọ Ede-Ajana, mana isiokwu m ji bịa tata bụ gịnị? Isiokwu m ji bịa taa bụ na isiọkpụ atọ na mba. Isiọkpụ atọ na mba anyị na-aghọtakwu ya dịka isi nwaada atọ na mba. Tata ka anyị ga-ejikwa Ajana wee kọwaa, maka dịka m si ekwu, ọ bụ na ife ọbụla a na-ekwu n'ọnụ maọbụ ife ọbụla Igbo na-eme dịka omenani, ọ bụ na anyị enwere ike ịlụ die na mmụọ ịmalụ na ọ bụrụ Igbo, anyị aghọta na ife bịala abịa, na ife a bịala abịa ga-abụ gịnị? Omenani, maka na omenani na-agbanwe agbanwe. Anyị wee ike tata anyị amụtago na ụmụ nwanyị ndị nne na village na-ama akwa na-eyi trauza. Nke a wụ ọnụ omenani. Anyị amụtago kịta na ụmụ nwanyị ndị nne adịghị amazi akwa ojije na ntụkwasa dịka esi malụ ụmụ nwanyị Igbo. Fa na-ejezi n'okirika chelo gota gown yilu. Nke a ghọkwa na omenani ya na omenani na-agbanwe agbanwe, mana ọdịnani tọọ naanị ya. Maka ifi nke a anyị ga-aghọta na o nwere ife ndị Igbo na-ekwu na isi ọkpụ ada atọ na mba. Ọ bụrụ na anyị afụlụ atụmatụ, anyị afụlia na nkọwa okike ụwa nke ndị Igbo, atụmatụ ọbụla Igbo nwe, ọ bụrụ na ọ dịrọ na nkọwa okike ụwa nke ndị Igbo, anyị aghọta na ife bịara abịa. Maka oge ụfọdụ anyị kwue na ife nke a bụrụ Igbo, ụfọdụ ndị esibe ọnwụ mana anyị na-eme kamgbe, anyị na-ekwu kamgbe, nwaanyị ji si na ọ bụrụ Igbo. Achọba ịpịa ọkpọ mana ama mpịa ọkpọ obi nnọọ ekenekwa gị
nnọọ nwanne m ka anyị gaba n'iru. Isi ọkpụ atọ na mba, isi nwa ọkpụ atọ na mba. Ede-Ajana, Ede-Ajana, isi nwa ọkpụ atọ na mba. N'oge gara aga ebe m kwụsị bụ maka ọdenaga, ebe anyị na-ekwu maka ede. Maka gịnị na ife anyị na-ekwu maka ya bụ anyị ma nkwu maka ede ghara akọwana, anyị ma nkwu maka nwa ọkpụ ghara emetụ n'ede, maka na ọfanwa bụ ede, ọfanwa bụ Ede-Ajana a na-ekwu. Ka nwa bekee si wee tinye ya na nghọta nke nyanwa dị mkpirikpi. Ọ sị na ndị a bụ nọ the plaids, ọ the sister stars. Ya na nwa bekee mụ ya ama na ebe a bụ agbajikọ ụmụada. Mana nke bụ eziokwu, Chinefo nwa bekee a na-amawanye ife ọmaburu ya in the 80s. Nwa bekee a maburu ya in the 80s. O nweburu mgbọsị nwa bekee wepụta iji celebrate Sisters Day maọbụ Women Day in the 80s. Mana kịta o bido gị iwepụta ụbọchị si na tata bụ ụbọchị nke Sisters ma ụbọchị nke Women's Day. Arọ ọbụla na celebrate ma n'ime offices asị na Women's Day na-etinye ife dị iche iche ụmụ nwaanyị ji eme olili na-eme aṅụrị. Nke a bụrụkwa maka nke ụka nne, na nke a bụ nke ụmụ nwaanyị, ụmụada. Ya na anyị ama nkwute maka anyị ama nkọwa maka ụmụada, ụmụ ọkpụ adaọra ya lekwute na maka ede, maka na ofe a bụ ndị si n'ede. Anyị ma na ọ bụrụ ọsọsọ maka na nwa bekee kpoli ofu star, mana anyị ghọta na ọbụnadị kọwa nwa bekee na ọkọwa na ya bụ star bụ cluster, ya na ọtụtụ kpakpando dị ya n'ime, nke ndị Igbo kpọọ kpakpando ebe a na-eje akpata ndụ. Maka nke oge anyị na-ekwu maka the great ancestors ma the Milky Ways ma ọsịa ma ọsịrịa. Ya na ọdenaga ebe a kwụsị n'izu gara aga bụ neutralizer. Maka gịnị na ụwa nke ndị Igbo bụ uwe izu ndị Igbo. Ọdenaga bụ neutralizer. Kedu ife ọ na-akọwa na iji itinye n'ọnụ nke ndị Igbo n'ime ka ọ wee banye na nghọta nke ndị Igbo? Ife ọ na-akọwa bụ n'ogu bụ nyanwa ka anyị kwuo oge anyị na-atụsasị ife ndị a niile. Idedu n'onwe ya bụ gịnị? Izuzugbe ka nwa bekee kpọọ gịnị? Neutron. Maka na enwe ezumezu which is proton, nwee izumezu which is electron, wee bịa nwee izuzugbe which is neutron. Igbo kpọlịa ezumezu bụ ike maọbụ akwa agali, apịa na gịnị na idedu. Apịa izumezu, proton ezumezu. Mana anyị na-enebaga anya n'ime neutron, ya bụ balance. Etu anyị si wee kwu maka ọdenaga, ọdenaga maka ife niile Igbo kpọrọ afa nwere ife ọ na-alụ. Asụsụ Igbo bụ asụsụ okike, asụsụ ejike ụwa. Ọ bụ na-adụ na ọ bụrụ ụwa ndị ọzọ, ụwa nke ndị Igbo na nghọta nke ndị Igbo. Ya na asụsụ Igbo na-enye anyị nkọwa ụwa nke ndị Igbo. Dịka m si kwu na ndị niile nọ n'ụwa nwere nkọwa ụwa nke fa, na ọbụnadụ ndị Igbo nwere nkọwa ụwa nke fa. Mana ofeke amụrụ ebe a nọ wee ke nke ụkwa, mana ofeke na-eke nke ụkwa. Maka na ị na-anya n'asụsụ, na-anya na nri a na-eli, na-anya na mmemme na ife ọbụla gbasara Igbo, na ị ga-afụ okike ụwa nke fa n'ime ya. Ekwue maka ede. Anyị ma na enwelu ide ife, anụ m ede akwụkwọ. Mana anyị na-ekwu maka gịnị? Ede anyị na-ekwu maka ya na-agwa gị na gịnị? Ọdenaga which is gịnị? The neutralizer. Ife ọbụla anyị ga-enwe ike bụ ezumezu, ọkalịa apịa bụ ezumezu. Neutron ga-abịa
neutralize afa na abụ iwe nweta balance bụ gịnị ogu idedu ka udo wee dị ka ife niile wee daba. Ọ bụ na ọ kwesị ịbụ 30-70 ka okike wee pụta, ịma na a ga-enwe ebe a ga-enwe the same idedu bụ 30-70, ama nwe idedu na 20-80 because na ọ ma nkwe ka okike pụta. Ka alụ ekene gị nnọọ. Ya na ife Igbo na-eme ka ịghọta bụ no ide neutral ede odenaga bụ balance. Ọ na-neutralize kama ọ ya adị ọkụ too much, kama ọ ya esi ike too much, kama ọ ya agba oke too much. Ka etinye unye oke na unye iwe nwee ike wee nweta ife zuru oke, iwe nweta anya bụ ezumezu. Ya na iwe nweta ya bụ izugbe. Ya na Igbo na-agwa anyị na odenaga ọ na-ekwu maka ya bụ ede, na a na-ekwu maka Ede-Ajana na o nwere ife ede na-alụ, na ede n'onwe ya bụ neutralizer. Ọ bụ na itinye ya n'ofe, ife ị na-achọ ọ bụ ka ofe pụta etu isi chọọ. Ọ bụ na ofe gbalụ mmiri ka ime ya ka ọ lọtụ alọ, ọnya bụ ife ọ na-alụ. Ọ chịkọ ife niile dị n'ofe a fa lọtụ ofe wee dị ife o kwesị ịdịnụ. Ya na izuzugbe oge anyị na-akụọ maka izugbe ka anyị kpatụla aka na ijele, maka na anyị ma nọ n'ime ijele ka anyị si ka oge anyị na-ekwu maka izugbe ezumezu na izugbe, na inweta izugbe ịgalu etu hydrogen atom which is mmụọ awala ọgọdọ n'asụsụ Igbo. N'ime mmụọ awala ọgọdọ a ka okike niile si wee pụta. Ya na ijele nọ n'ime ife niile. Ọ nọ na ezumezu, ọ nọ na ezumezu, ọ nọ na izugbe. Maka gịnị ka anyị ji kpatụ aka ebe a na ijele anyị na-ekwu maka ya kịta bụ na in respect n'ikwu maka Ede-Ajana bụ maka gịnị continuity of balance, udo agwụ. Ekene gị nwanne m nnọọ omenife dịka nsikwunu anyị ji sonye komite enyo nya biko onye mkpọla afịa kpodi esi na egbu na nwanne o na ọ bụrụ obele ife ka anyị na-afụ n'ụwa. Ọ dị egwu. Ya na ijele anyị na-ekwu maka ebe a bụ maka gịnị na-agwa anyị maka continuity of balance. Ya idedu agwụ ana o ebe a ka onye nwa bụ ife ọ na-akụwa maka ya. Ya na this continuity of balance bụ ebe a ka ụwa izu ndị Igbo gbadoro ụkwụ. Ụwa izu ndị Igbo bụ gịnị uwe ogu. Kedu ife kpata anyị ji wee kpata ife ndị aka maka anyị na-akụwa maka odenaga ka anyị kwụ nọ neutralizer bụ gịnị ogu ka e wee nwee ike ka ogu wee dị. Maka na ọwụ izu ndị Igbo bụ ụwa gbado okwu n'ogu. Ya na ọ nwee ka ife na-adị wee nọlụ n'udo. Chigozie ekene gị nnọọ. Ife niile ga-anọ n'udo. Ya na ị na-ekwu maka Ede-Ajana, anyị amalụ na ife ede na-alụ bụ to neutralize, to balance. Ka nke ada aka n'ibie ka udo wee dị, ka ụwa izu ndị Igbo wee na-aga etu o si wee kwesị. Ọnyanwa ka anyị ji wee nweta ijele, maka na anyị ma na ijele bụ that perpetual movement nọ n'okpuru ife ọbụla, ma ịkpọ onye apịa, ma ịkpọ onye ike. Ife niile ndị a nwee movement dịka nwa bekee si kwusi na everything has motion. Ife niile nwee motion, ma nke anyị chee na ọkwa ofu ebe still vibrates. Ya nọ n'ime ka ndụ dị, n'ime njem a ka ndụ dị. Unu ewe n'iwe na dịka m si kọwa anyị na-aga onemi maka na Igbo bụ sayensị. Nwa bekee kpọ sayensị, mana ife anyị ma na ọ na-akọwa bụ Igbo dị omimi.
ọ dị ka ife ekpuchiri ekpuchi mana ịbanye n'ime na-ekpughe ya ị na-ekpughe ya ị na-amata n'emi ọnya kafa ji wee nwala ya atụ si na inyobe mmụọ ifu iru ya nọ ife anyị nọ na ya dịka m sikwu na anyị na-aga onemi ya na ijele bụ continuity of balance maka na ụwa izu ndị Igbo iji wee kpọọ onye izu ọ ga-adịlele balance ọnya kafa ji wee gwa anyị si na ebe anọ ebe oke dị bụ ebe agba ya na ebe a bụ ebe anyị gba n'oke ebe a bụ ebe anyị gba n'oke ọ bụrụ ebe anyị kewa n'oke na ebe anyị gba n'oke ọnya ka ụwa fa ji wee bụrụ complementary world ọnya nwa bụ ụwa izu ebe oji na compliment ọcha oke na compliment nwunye ọ that same complementarity ka ede na-akọwala anyị as a neutralizer because ọ bụrụ nke ekwesịrị ịkanụ nke ekwesịrị isi ike karịa nke ekwesịrị iju oyi karịa a ga-enwe that continuity nọn ụmụnne m ka anyị na-agakwanụ ya na that ọnya bụ ụwa izu mana ede nụnwa n'oge gara aga akpọọ m ya ede ogwugwu AJAANA ede ogwugwu AJAANA kwesị na ede ogwugwu AJAANA bụ gịnị mgbe ọgụ maka na kịta anyị emego ka o zuo oke n'ebe o kwesịrị izu oke ebe o kwesịrị izu oke bụ na ma na-ede AJAANA mana akpọlie ede ogwugwu maka onwelu etu maka ifi oku ogwugwu obu wee bịa wee kpọọ ọnya AJAANA ede ogwugwu AJAANA wee kpọọ ọnya mgbe ọgụ n'oge m na-akọwa ife ndị a n'izu gara aga ekwu na mgbe ọgụ ọ bụ maka na ogene nọ ọ nwụcha anyị ma nọ ịlọchi dị elu ụmụ nwanyị maka na anyị ma na ede bụ ụmụada chi ụmụ dị ofu banye naanị na-apụta chele ụmụ Okpu Adaora ya na Igbo ama nzu oke ma ọ bụ na ụmụ Okpu anọrọ ya na ụmụ Okpu ga-anị ya ndị ichie anọdị ya ife niile dị na ụwa Igbo bụ ibonibo oke na nwunye ndị ichie na ụmụ Okpu etu aka fasi wee mie ya na anyị na-atọtu ife ndị a niile anyị na-afụ nwa bekee si na ọ nọ na asụsụ fa extraterrestrial nke Igbo na-asị na ọ dị na mmụọ anyị na-atụtụ ka o si dị n'ụwa ya na anyị na-ekwu maka ụmụ Okpu Adaora na fa nwee sos maka na Igbo gwala anyị na ebe fa sigasị bịa na fa agwa ya na fa si ebe dị iche iche ndị si n'ijite otule na ndị si n'ijite ọra sun and stars maọbụ na moon ewe bịa kelibie ma ndị si na Milky Way bụ ndị si na plates anyị na-ekwu maka ya kịta bụ ede ma ndị si na Mars ma ndị si na Jupiter ma ndị si na ebe dị iche iche mana ọnya ka anyị ga-akpọ n'Igbo ịkpọ ọnya ikenga ịkpọ ọnya agwụ ịkpọ ọnya afa dị iche iche ịkpọ ọnya ide mmiri tata anyị na-ekwu maka gịnị ndị a fasti ndị a si na-ede anyị ma na ọ na-akụwa kịta maka ụmụ Okpu na afa anyị ji malụfa afa mụ na anyị ji malụfa kwa ụbọchị bụ ụmụ Okpu Adaora ya na ịfụ nwanne gị nwaanyị maọbụ ada nwaanyị ị na-akpụ ya nwa Okpu ada nwa Okpu ka ịghọta ife iji akpọli ya ada nwa Okpu maka na ebe a bụ ebe mmalite fasi wee malite ya na ifefa na-alụ bụ ịgba ọgụ ede as a neutralizer ife o ji neutralize bụ ịgba ọgụ nzọpụta nchekwaba kedu ife o ji eme maka nke kedu ndị ọ na-emeli ya ọ na-emeli ya oke na nwunye ya na ọ dị maka ife na ma na ụmụada nọ mmalite ụmụ Okpu Adaora abụrụ na ogwugwu na AJAANA na ana adị azọ ndị ichie maọbụ na ọ dị azọ ụmụ nwoke ọ na-azọ ụmụ nwoke na-azọ ụmụ nwanyị mana abịazịa na etu Igbo si wee debe uzie ọ bụrụ so ụmụ nwanyị bụ ọkụa nwoke a na-ebu ọkụ nwoke eburu ọkụ
ndị bụ ọkụ bụ ụmụada. Ya na ọkụ ogwugwu anyị na-ekwu gbasalụ ụmụ ọkpụ adaọra. Ọkụ ogwugwu anyị na-ekwu maka ya gbasara ụmụ ọkpụ adaọra. Kedu ndị bụ ụmụ ọkpụ adaọra? Ụmụ ọkpụ adaọra bụ nwaada, ụmụada obi, ụmụada obi. Ọ ndị a ka anyị na-ekwu maka fa. Ede-Ajana, anyị kpọọ fa neutralizer, anyị kpọọ fa ụmụ ọkpụ, anyị kpọọ fa ndị melụ ka ogu wee nọgide n'ala Igbo. Ndị a nọ n'ụwa Igbo, n'ụwa okike ụwa nke ndị Igbo, maka na esi ka ọ nọgide n'ala Igbo ofeke ya asị gịnị na-eme kịta Igbo aghasana. Anyị mana etu a ka o si dị na okike. Na nwaada obi bụ ada bụ ọkụ. Ya na anyị na-ekwu maka ụmụ ọkpụ adaọra, ma ifu nwanne ya kpọọ onye ada, ma ọ bụ mmadụ fụ nne ya kpọọ onye nwaada anyị, ka anyị ghọta na ife ọ na-akọwa bụ na ndị onye a bụ ndị a so na nwaada, ụmụada bụ fanwa bụ ọkụ ogwugwu. Ọ fanwa ka a na-akpọ nwaada, mana fanwa bụ nwaada obi. Fa bụkwa ada obi, fa bụ ada obi, fa bụ ada bụ ọkụ, fa bụ ada bụ ọkụ. Ọkụ dị n'obi, ọkụ nke obi. Kedu ife anyị na-ekwu maka ya? Ndị Igbo na-akpọ fa ọkụ anata obute akụ ma ọ bụ obute ọkụ, maka na ife fa bụ nke a bụ ife dị n'akala fa. Ya na anyị na-ekwu gbasalụ mmadụ onye ịfụ ọbụlụ nwunye ọbụlụ nwanyị. Ife a bụ the fundamental energy eji wee kpụa etu o si wee kwesị ịdị n'ọlụa. Ma ọ ghọtarọ ebe a ka o si, ebe a ka echiche okike si. Ya na a na-akpọkwa fa ọpaakụ, maka na Igbo na-asụ n'onu. Ọnwa ndị na-akpọ fa obute akụ, obu akụ, ọpaakụ, afa dị iche iche. Ya akụ na ọkụ, maka na ọkụ site n'ọkụ ka anyị ji ekwu maka akụ. Ọnya ka ị ga-eji fụ na a na-akpọkwa fa oliakụ. Fanwa na-ekwu sị one ndị nwe anyị nwe, a na-akpọkwa fa oliakụ. Ya na akụ anyị na-ekwu maka ya bụ akụ, na anyị na-ekwukwa maka akụ, anyị na-akpọkwa ya ọkụ, maka na ife dị n'ime ọkụ bụ akụ. Ọkụ na-ebu akụ. Anyị ma na enwere ụkpa dị iche. Ụkpa nwere ife ọ na-alụ, mana ife a na-ekwu maka ya kịta bụ ọkụ. Ya the root of the wealth, ebe okike si wee nweta akụ, ma ọ bụ ebe akụ si malite n'okike na ndị bue. Ya na akụmọkụ a na-ekwu eji kpọọ fa ụmụ ọkpụ ada obi, ụmụ ọkpụ ada obi ọra, ụmụ ọkpụ ada ọra. Ife ọ na-agwa anyị bụ na ọkụ nụnwa dị n'obi, ọkụ na akụ a dị n'obi. Ya na ada gị ma ọ bụ nwanne gị bụ nwanyị bụ obu akụ, nwa na-ebute akụ, akụ si na chi. Mana kedu ebe akụ a na-anọ? Kedu ebe akụ a nọ? Akụ a nọ n'obi. Akụ a bụ akụ obi, ọ bụrụ akụ akụ obi ka ọ bụ, mana o site n'aka ya ka o si bịa. Ya na obi anyị na-ekwu maka ya ka anyị ghọta na ọ bụ obi ọdịdachi, ebe chi daa na ịbịa ka ara wee nwelie. Ebe a bụ ebe chifa ankọ ọdịdanya okwuchi. Ebe a ka ọ nọ alụzialịa obele ife ma obele ụlọ akpọ onye obi, maka na ebe a bụ ebe ndị izizi, the founding nne, the founding ọkpụ na ichie, bụ ebe a gafasi wee malite.
ya na ebe ọdịdachi nọ ka enwelu ka akpọrọ obi maka gịnị ndị ichie na ọkpụ ndị ichie na ụmụ ọkpụ bụ fanwa gbakọta wee nwekọla obi ya na obi na-enwekọli enwekọ ọ bụrụ sọọsọ ichie ya na ọ bụrụ sọọsọ maka ike ọ bụrụ sọọsọ maka apịa ọ ike na apịa ka a ga-etinye o wee zuo oke iwe nweta idedu iwe nweta the balance mana kịta na fa na-agwa anyị na ike na apịa nọkọ na obi masculine feminine energy jikọọ ndị a kafara wee nweli ya wee bụrụ ofu a na ụmụada fa bụ ndị bụ ọkụ ogwugwu maka na ogwugwu bụ oke nne ogwugwu AJAANA ọnya ka obi ji wee nwee okwu alọmchi mana anyị ama ebe ọ dị anyị afụli anya ife Igbo na-eme ka anyị ghọta bụ na okwu alọmchi a bụ ọdịda ụmụ ọkpụ n'ime obi ebe obi dị ọdịda ndị ichie n'ime obi bụ ịlọ mmụọ ọdịda ndị ichie n'ime obi bụ ịlọ mmụọ ya na ndị na-alọ mmụọ bụ ndị ichie ndị na-alọchi bụlụ gịnị ụmụ ọkpụ pa 5 years gara aga oge m na-akọwa ya ọ ga-akọwakwa maka dise ma ọkụ a na-etinye na okwu alọmchi nne ebe fakwu na chi ụmụaka ka ga-amụta na ada dịka anyị na-ekwu maka akụ na ọ nwere arụrụ na-efe n'abalị ma mmiri na-ezo ndị be anyị na-akpọ akụ termite oluenku o nwere ka mmiri ya ezo fesi n'oyele anyị mapụta na-efeyali anyị na-akpọfa akụ anyị na-akpọfa ọ bụrụ na ị chọọ ka icheta ya ọfụma ị maa na ị ga-agbanye mmiri n'ife ọ ga-abịa na-anwụkọta akụ na-anwụ ya na mmiri maka na ọ bụrụ na enweli ya na mmiri ọ fepụkwa mana itinye ya na mmiri o jide gị etu a ka ọ dị n'oku ogwugwu ndị oku ebe ụmụada na-alọchi mana ebe ndị nne nke agbasa ndị nne na ngwula ebe a ka fa gwala anyị na mmụọ ụmụaka ka ga-amụ amụ na ada na mmụọ ebe a ka mmụọ fa ga-adanye ekene gị child ya na ifefa bụ ọkụ a wee na-eme ya na obi anyị na-ekwu maka ya bụ na-ada ebu anweli ya obi bụ obi ndị ichie na obi ụmụọkpụ ga-anụ n'obi o wee zuo oke ndị ichie ga-anụ n'obi o wee zuo oke ka fara wee nwekọla ya na okwu alọmchi anyị na-ekwu maka ya bụ ọdịdachi ụmụọkpụ n'ime obi a ọ maka ifi ọdịdachi ụmụọkpụ n'ime obi a ka anyị ji ekwu maka gịnị ọkụchi maka na nwere ife ịtọ ya na nwaanyị ji ọkụchi ka nwaada bụ ọgbụchi ka nwaada ji na ewuchi m ife na-atọ ndị a ka nwaada ji ya na ife a na-eme ka anyị ghọta bụ na obi dị ụzọ abụọ enwelu nnukwu obi nwa obele obi gbadoro ụkwụ na nnukwu obi obele obi bụ obi nwoke pụrụ obi nwoke pụọ obi nwa enyi ya na obi ọlụa ụnọ na n'obi ọkpọta nwaanyị ya na ebilu n'ime ebe ọlụlụ ụnọ na n'obi ka ọ nwere obele obi ebe a bụ obele obi direct mana ọ nwere ebe obi a si wee malite njem ebe o si wee malite njem bụ na ebe na nnukwu obi ebe o si malite njem bụ na nnukwu obi nnukwu obi bụ obi jikọrọ obele obi niile ọnụ akpọzi anya ụmụnna obi jikọrọ ụmụnna
mana nke a ka anyị na-aga na-etinyekali uche ebe a ka m kwesị ịkwụsị dịka m si kwu na m chọọ ka m nye ozi ma part 1 part 2 mana ọ dị ka ma agabazi mmesịa ka m wepụ ebe nsị na ọ ga-adị agba na abụọ maka na 30 minutes bụ ife ka gonu ya na ọkụchi anyị na-ekwu maka ya bụ ọkụchi na ọgbụchi dị n'obi. Ọkụchi na ọgbụchi malite n'obi ya na nwaada nwanne gị bụ nwaanyị ma ada gị nwaanyị mụtala amụta bụ nwa obi ka ọ bụ nwa ọkpụ adaọra mkpọkwa afa nwa adaobi ya nọ nwa adaobi ka ọ bụ mana ọ nwere ife kpatala oge eji wee zue akpọ ọnya nwa adaobi ọ bụrụ nwa ọbụla amụ ga-abụ nwa adaobi o nwere ife melụ o wee zue wee bụrụ nwa adaobi mana nwa adaobi anyị na-ekwu maka ya bụ ọfanwa nwere ọgbụchi ọfanwa nwere ọkụchi ọfanwa nwere ewuchi ya na anyị na-ekwu maka obi ka anyị ghọta na obi dị agba na abụọ. Obi bụ obele obi na nnukwu obi. Obele obi bụ obi gị aka mkpa ọ bụrụ na ị bụrụ diọkpala na ị nọchiri ngwulube nna ị ma na ị ga-enwe anị obi ebe ị ga-eje lụọ abeghị ọ bụrụ na ije na anị obi ya alụọ abeghị nwanne ya nke ọzọ ejekwa na anị obi elụkwa bie nwanne ya nke ọzọ ejekwa na anị obi elụkwa bie ụmụnne nna ị ụmụfa ndị ọzọ ejekwa apụsịkwa jelụsịkwa bie fa onye ọbụla na ngwulubie aka mkpa na anị obie ebe a ka ya na chie nọ ebe a ka ọ na-alụlụ chie mmụọ ya na ebe a bụ obele obi mana obele obi gbadoro ụkwụ na nnukwu obi. Nnukwu obi bụ obi ụmụnna obi jikọta ụmụ ndị a niile ọnụ ịbata na obi ụmụnna ị ga-afụ na ndị ị ga-afụ n'ime ya ga-abụ ndị ichie na ụmụ ọkpụ. Kedu ife a na-akọwa ndị ị ga-afụ bụ ụmụ nwoke na ụmụ nwanyị na ụmụ nwanyị ka fara wee bụrụ wee sonyelu na ya bụ ụmụnna ka fara sonyelu na ụmụnna ya na agụpụrụ nwoke na ụmụnna maka ifi na akpọli ụmụnna agụpụrụ nwanyị maka ifi na akpọli ụmụnna mana ịbata n'ime ụmụnna ị ga-enwe ọnọdụ ụmụ ọkpụ adaọra ị ga-enwe ọnọdụ ụmụ ada ịbata n'ime ụmụnna ị ga-enwekwa ọnọdụ ndị ichie mana kafa na abọra nọ n'ofu obi ekewara ekewa adọsara ya adọsa ya na nnukwu obi na obele obi bụ fanwa mekọta wee bụrụ obi. Anyị na-ekwu obi ka anyị ghọta na-enwere obele obi nwee nnukwu obi ya na ọ nwee ife ị ga-eme n'obele obi tupu ijee na nnukwu obi mebe ife mana ọ nnukwu obi ka anyị ji malụ na nwa ọkpụ adaọra so maka na ọ bụrụ ọsọ obele obi kwuru nwa ọkpụ adaọra wee pụta ife na nnukwu obi kwu n'azụ nwa ọkpụ adaọra wee pụta ife ya na nwa ọkpụ adaọra pụta ife o sonyekwa na nnukwu obi site na nnukwu obi anyị makwa n'ime ya na obele obi nọ na ya na-aga na-akọwa ka ọ na-eme ọ na-ede anya kedu ife ga-eme ka nwaada ka nwa ọkpụ adaọra wee zuo oke na ya bụ ime nnukwu obi anyị ma na obele obi gbakọta ọnụ wee mee ka nnukwu obi wee ghọọ nnukwu obi ma ọ bụ na obele obi malite na nnukwu obi. Ọ ga-abụ ife ndị Igbo na-akpọ ịtụ nkwụ na mmụọ ọ bụrụ sọsọ gbakara mmadụ jee ịnụ nwaanyị onye oke na-eji ịkpọbata na anaghị mana kaira nwere obi bụ kaira bụ ụmụnne nọ na ụmụnna ọ kaira nwere obi nke a bụla obi anyị nwere ụmụada n'ime anyị nwere ụmụ nwoke n'ime
ka anyị ranwele obi a. Kedu maka ndị nne mụtala anyị? Ndị nne mụtala anyị esoro anyị nwele obi a. Ndị nne mụtala anyị ọnọdụ fa dị n'ebe ebe nna fa. Ọnọdụ fa nọ na be nna fa dị iche iche. Ya na abịa ọbụna dị ụmụ nwoke ili wee nọlụ n'obi wee nwee obi dịka ndị okenye eje nụbata nwaanyị fa wee nụtasịa nwaanyị adị unyomili. Unyomili a ofu nwee ike si Ezi Owele, ofu nwee ike si Mbanọ, ofu nwee ike si Abakaliki, ofu nwee ike si Agbọ. Fa si ebe dị iche iche wee bịa wee nọnye n'obi a. Mana ebe ọnọdụ fa nọ bụ na be nna fa n'obi be nna fa ebe fa si wee bịa ije. Ya na mgbe fa na-abịa na onwelu omenani emelụ, onwelu ememme emelụ kpata na onye Igbo na-agụpụ onwe ya na ya bụrụ Igbo. Ọ ghọtara na onwero ka onye Igbo gụpụ nwa onwe ya na ọ bụrụ Igbo. Maka gịnị? Na mgbe mkpi ji efu dibịa si anya gwọ onye ọya ka isi anya na-esi ka o sie na-arụpụ a. Ka o sie na-arụpụ ekene gị Nkechi nnọọ. Ka isi Ntọchukwu ekenekwa gị nnọọ. Mkpisi nwa dibịa nya meeli okwu ka isi ya na-esi sie na-arụpụ a. Dibịa gwu ya si ya na so ka ọ ga-esi mee ka isi apụ abụ ọ bụ na ya gbasisi anya mmee niile dị ya n'arụ. Ọ gbasisi anya mmee niile dị ya n'arụ isi akwụsị. Mana ọ bụ na ọ gbasisi anya mmee niile dị ya n'arụ ịma na mkpi ya anwụ. Ya na ọ fịala arụ onye Igbo isi na ya bụrụ Igbo. Maka na ntọala onye Igbo ji bido ndụ emegolia ekwechigolia. Ma ndị Igbo na-asị na anyị chọrọ ime omenani na anyị ada agọ mmụọ ma na anyị ada agọkwa alụsị. Ọ na-agbagwoju m anya ke nke bụ na anyị na-eme omenani mana anyị adị agọkwa mmụọ ma na anyị adị agọkwa alụsị. Igbo n'onwe ya bụ mmụọ. Mmalite na nzọụkwụ na asụsụ na olili na omenani ife niile Igbo na-eme bụ mmụọ. Ya na Igbo ama ngọpụ nwunye ya ada agọ mmụọ ka ndị ọzọ wee nabata ya ka ife ọ na-eme wee tọọ ofe ụtọ n'anya. Ya na mgbe a na-eje ije nwaanyị ụmụ nwaanyị ndị ada ndị ọzọ nkwu si mba dị iche iche abata n'obi inyela obi aka kafa wee na-aga kafa wee na-amụba. Maka na obi ama nsi n'ime onwunye wee wepụta ndị ụmụnne bụ ụmụada ọ ga-eji wee mụba. Ọ ga-eje ebe ọzọ jee kpọta ndị ọzọ ọ ga-eji wee mụba ka ndị a wee bata. O nwere emume a ga-eme ka mmụọ nọ n'obi wee nabata fa ịnọdụ wee nyela obi aka wee mụba. Mana ka mmụọ nabata afa o nwere fa nwere oke fa nwere ebe fa ga-ejedebe. Ebe a fa ga-ejedebe ndị ga-amalite n'ebe fa jedebe bụ ụmụ fa ga-amụta ma fa amụta ụmụ nwoke ma fa amụta ụmụ nwaanyị. Ya na ndị a ga-agụnye n'ime obi a n'ime obele obi a na nnekwu obi a bụ gịnị? Bụ ụmụaka amụta na nzukọ ịnụ di na nwunye. Ụmụaka amụta na nzukọ ịnụ di na nwunye. Maka na nna na-akpọbata nwaanyị na ụmụnne ya kpọbata nwaanyị na ndị fa na fa ga-abụ nwanne bụ ụmụaka amụta na njem ịnụ di na nwunye. Ụmụaka a ga-esonye n'obi n'ime obele obi n'ime nnukwu obi ka fara wee bụ nwanne. Mana ndị nne na ụmụada niile ụmụ nwaanyị niile akpọbata fesoro ọnọdụ fa dị iche. Ya na fe bụrụ ọkụ ogwugwu n'ebe a ka anyị wee ghọta. Mana fa lue na befa n'ebe fa si bịa fa bụ ọkụ ogwugwu n'ebe fa si bịa. Ya na nwaọkpụ anyị na-ekwu maka ya na ife menye o ji wee zuo oke wee na-aza nwaọkpụ bụ na ọ ga na-eme nnabata nne ga-enye aka o wee pụta ife o wee pụta ụwa. Na ọ ga na-eme nnabata ya na ọ nwere mmemme emelụ a na-akpọ ịtụ nkwụ na mmụọ.
ịtụ nkwụ na mmụọ ọ bụ na anụrụ nwaanyị Igbo anụ ụmụ ọmụta esoro na nnukwu obi ma na obele obi maka na a na-eme enyi. Igbo gwala anyị na enyi adịghị akpọ nwa, ya na-esiro n'ime enyi enwe ụmụnna na-aga ife si n'ime ụmụnna na-aga obi a na-aga abụ site n'ịnụ nwaanyị n'imezu omenani a bụ ife na-agbakọta mmụọ nwa na-ada kpakpando a ma o si n'ijite ọra ma o si n'ijite otule mmụọ ọnụnwa si ebe a ga-abata ndị nne ga-echeta na ọkụ ogwugwu fa owepụta ụwa ntụ nkwụ a na mmụọ ga-emie osolu na mmụọ nọ na ya bụ ụmụnna obele obi ma ọ bụ nnukwu obi. Obele obi anyị ma na obi gị nwa bụ nwoke aka mkpa ebe ịpụla obi iji aza nna iji aza di, mana nnukwu obi bụ obi ujikọ ụmụnna etu efu aka si bụla ofu mana anyị nwere mkpịsị aka ise fanchanolu n'ime ofu aka. Ya na mkpịsị aka bụ zuru oke na nke wole obele obi, nke a zuru oke na nke wole obele obi. Ya na ife anyị nwere ebe a bụ obele obi ise, mana obele obi ise a gbadoro ụkwụ na ofu nnukwu obi a maka na ewezuga nnukwu obi a obele obi ise ama mpụta. Ya na ụmụada niile na ụmụ nwoke niile nke amụta na ụmụ nwoke na ụmụ nwaanyị nke amụta na ụmụ nwoke na ụmụ nwaanyị nke amụta na ụmụ nwoke na ụmụ nwaanyị nke amụta na ife jikọ ofe ọnụ bụ nnukwu obi a. Ya na ịbịa n'ime ya bụ nnukwu obi n'ime ka fa wee zuo oke wee nwee ike wee rala oke na mmụọ wee baa ulu na mmụọ n'ime nnukwu obi a ga-abụ na ọ ga na-anụ nne na atụrụ nkwụ na mmụọ ọ bụrụ afụ n'ụzọ anọ anyị ma kịta na a na-emezi Igbo na-emezi afụ n'ụzọ anọ. Anyị jee mba ya afụ nwaanyị Bini, anyị jee mba ya afụ nwaanyị Hausa, anyị jee mba ya afụ nwaanyị onye German, anyị anụa anyị amụta ụmụazị anyị agwa ndị be anyị na anyị amụtago ụmụaka na Germany na fada eto ụmụada na-abụ n'ofu nwoke. Anyị na-aṅụle na anyị amụtago ụmụ mana ọnwụ oge ọ ga-abụ olu ghọta na akara mụta ụmụ na ife ndị a bụ ndị afọ n'ezi amụ na fa akara wee lu n'ụlọ na fa na mmụọ nọ n'ụlọ akara wee banye na okefa ga-arata ezuru oke na ife ndị a niile anyị na-eme ebe enyi maka na atụrụ nkwụ na mmụọ. Ya na omenani a na-eme na amụta nwaada ozuo oke o wee nwee ike wee sonye na ndị bụ ọkụ ogwugwu. Ya na nwa ọkpụ anyị na-akpụ ya bụ gịnị? Ọkụchi, ọgbụchi na ewuchi. Na mgbosi amụ nwa ọkpụ na o nwere ife anyị na-ene anya na ọ ga-eme. Anyị ma na mgbosi amụrụ nwa asị na ụmụ nwaanyị ma na ụmụ nwa nwoke na etu ọ dị na mpaghara a n'Igbo dị iche iche o nwere ndị na-aba afa n'izu isaa bụ 28 days maka na n'ime oge a na nne na nwa ka nọgodu n'ime fada apụta. Anyị ma na mgbe ọtụtụ ndị Igbo ga slavery sizie na-achite ije ife dị ka Sierra Leone fa akpọ ọnya punado means pulling out of the door, i.e. coming out in the open maka na nne na nwa nọ bụ in seclusion fa nọ bụ n'ime fada apụta. Ọtụtụ ndị ọzọ akpọ ọnya shawa baby shower na kịta na akpọpụtazi nwa n'ife ka asazi anya arụzikie. Ndị Igbo na-eme na ọtụtụ ndị Igbo na-eme n'izu isaa ọ ka onye luzie ọmalụ ka obodo fasi emie n'izu isaa anụwa ka a na-abanye nwa afa
afa a na-abanye abụrụ na o nweburu afa. Igbo gwala anyị na nwa nwere afa mgbosi amụli ya ka o nwere afa maka na onwe chi dubatala ya n'ụwa. Ọ chi adubatala ya n'ụwa nyeli afa. Ọ bụ ude nkwọ, ọ bụ mgbeke, ọ bụ ugoye, ọ bụ nkwọ ọna, ka ọ bụ nwa eke, ka ọ bụ nwa afọ, ka ọ bụ nwa oye, ka ọ bụ nwa nkwọ. Ya na ọnwa afọ o ji bịa ama mmụọ ma. Mana mgbe o luelu izu isaa, Igbo baa kpọpụta ụmụnna ezuoke dịka esi wee zuo oke wee jee dute nne mụtalia site n'ịgba ndụ. Ọgbụgba ndụ a bụ ịtụ nkwụ na mmụọ nwaanyị nwa ọmụta a ga-eji wee zuo oke na ya bụ obele obi na nnukwu obi wee rala oke wee lụọ ife ọ ga-alụ dịka gịnị nwa ọkpụ adaọra dịka ade nwa Ede-Ajana. Nwa Ede-Ajana bụ neutralizing energy, the balancer or the neutralizer. Na o nwere ife fabia elu na ụmụnna, o nwere fabia elu n'obodo. Maka na ọ bụrụ ọsọ ụmụnna anyị dị n'obodo, ụmụnna dị iche iche nọgasị, obi dị iche iche nọgasị. Ya na ndị a niile bụ the neutralizing forces, the energy that neutralizes certain forces. Na ife a mee ka fa zuo oke wee nwee ike perform that role site n'ịga through the right process, site n'ịga njem ọfụma ịkpọbata nwa n'ụwa. Ya na mgbosi ọ ga-abata wee lụọ izu isaa ewee banye afa. Maka na ndị Igbo aghọtara na anyị na-abụ amụọ nwa ya eji eme nya mmiri chukwu, mana anyị nwee the original mmiri chukwu. Kịta abụ onye mụọ nwa tupu ọ na-amụ nwa nne ya amara obele obi amara nnukwu obi amara o were afa nye nwa ọba nwa afa n'ezi. Onwe ike be anya Jessica, onwe ike be anya Victoria, ifesa onye ọkpọ ọnya nwa na-aza afa na-aga. Mana ọ dịrọ linked to that obele obi na nnukwu obi. Dịka anyị si ekwu elili malụ ngwugwu ka ngwugwu malụ onye kelia. Na Igbo gwala na ụwa Igbo bụ interconnectedness. Ụwa izu ndị Igbo bụ interconnectedness of everything. Onya bụ ụwa izu. Ya na ama yibe ọma mbebe mana onwe ife a ga-eme, onwe ka esi emie ife niile wee nwee ike wee na-ahazi wee na-aga n'anya. Ya na nwatakịrị amụ ka akpọpụtala ya baa anya afa. Nwa bekee asị gị na ị ga-eje mee baptizim. Mana Igbo bụ adịgoli maka na nwa Chukwu ka ọ bụ. Onwezie nwere ebe ekwesịrị ije emie mmiri Chukwu maka na mgbe o si n'ogwugwu aga na n'ime ogwugwu a ka enwee dị stemu mmiri eji kpụ nwa o si na ya pụta ụwa. Anọ mmiri Chukwu ọ mmiri a si n'enu agwa ya maka hydrogen atom mma awala ogodo ka o si wee form ka ife ndị a si pụta. Ya ka ọ na-abịa ịba afa ka a na-enye ọgbụchie ka o so n'ozugbo n'ụmụ ọkpụ adaọra, ka o so n'ozugbo n'ụmụ ọkpụ adaọra nọ na obi nne ya. Kedu ife ọ na-akọwa? Ụmụ ọkpụ bụ ọkụ ọmụmụ. Ụmụ ọkpụ bụ akụ ogwugwu. Ya na fa bụ obute akụ, fa bụ ụmụ obute akụ, fa bụ ụmụ obu akụ. Mgbọsị akụ ọ na-abata ka o sonye n'ife a na-eme, ka o zuru oke na nwa ọkpụ. Mgbọsị akụ o zuru oke na nwa ọkpụ maka gịnị? Na n'ime ebe a ka a na-enye afa, ka a na-alọliachi, ka a na-agụli, ka a na-agbalị agụ ka amalụ mmụọ nyọrọ ụwa, ka a na-agbalị agụ ka ọ na-enwe, ka o so na ụmụ ogwugwu, ụmụ ada ogwugwu, ụmụ ọkpụ adaọra be nne ya. Ana ife eji malụfa bụ na fa bụ ọkụ. Ọ bụrụ n'oge ochie Igbo na-eme ka fa si eme, na ị ga-apụta na mgbe ụlọ n'iru ụlọ onye ọbụla bụ lugo benkie, ị ga-afụ na ọ nwelụ ite
ite a ga-egwu egwu a na n'iru ụlọ ite aja egwu a na n'iru ụlọ adonye afọ ite a n'ime anị sọsọ ife ga-adị n'elu ga-abụ onu ite a na-ekwuchi ekwuchi ebe a mmiri ada akọ n'ite a ebe a bụ ọkụ ebe ọkụ ụmụ ọkpụ adọra si abịa ebe o si ebe a ka agba alụfanya etu a ka esi agba alụfanya agbalị agụchi agwụ ya afịa etinyeli ya ọgbụ amali ọgbụchi n'ebe a ọ nọ na-alụchi ozuo oke ọ bụzi na olu mgbọsị ọ ga-ana na bedi mgbọsị ọ ga-eje a ga-akpụ ya oku na ịnụ dị bụ ije za oku onye zala oku ga-echi ya mgbọsị ọ ga-ana mgbọsị ọ ga-ekuni jee izu oku njem dị iji enyelụ ndị ọzọ aka ka fa wee kunye ọgụ ọnụ fa wee na-aga n'iru ọ ga-ebunye bụ ọkụ ogwugwe ọ ga-eji ọgbụchie ya na oku ka ọ jee ịza ma ọ jee ịgabedi mana iwu bụ na oge echi ya na onye zala oku ada aza oku tọ ọ ga-aza oku ọzasi oku chi ya ya na nchi ya ka Igbo ji agwa anyị na isi ọkpụ ada atọ na mba ọ ga-anaghachi ọ naghachiri na ndụ ọ naghachi n'ọnwụ maka na ọnọdụ a anọrọ n'ebe ọ jee ije dị onye jele ije ga-echigha ejebe elulu ụlọ bụ aja ije ejebe elulu ụlọ bụ aja ije isi nwa eze ada atọ na mba ya na isi ndị ichie ada atọ na mba isi nwa ọkpụ adaọra ada atọ na ije ya na nwa ọkpụ adaọra na iwu bụ na ọ ga-ana ọ nalụ na ndụ na anụ ọnwụ ya na ife a na-aghọta bụ na Igbo na-agwa anyị na nwa ọkpụ na-anyị alụ na ọ na-anyị aja alụ ifefa ji agwa anyị ife a bụ na n'ime nwa ọkpụ enwelụ fadị bụ mana ofu kafa bụ maka na enwelụ kedu maka nwa ọkpụ amụ tata kedu maka nke a bụ sọsọ izu ịsaa ka o mee ọka bụ nwa ọkadụ na-agba igbe ọkadụ na-aga ije o weli nke ebu n'afọ a na-akara ma na-adị ime ma nke ama na-adị ime mana ọ pụtaziri ụwa mana ọkpụ nya ọnwa ada ka ọ bụ o wee nọlụ n'afọ nwa na Lagos ọ nọlụ n'afọ nwa na Aba mana nne ya obi nne ya adị n'ebe adị na Aba tete obi nne ya adị na n'Ụmụahịa mana ọ nọ na Kavanshan wee si n'afọ wee nwa ozue kwesịrị ịlụ ụlọ a ga-ebu n'ozue na ngwulube nne ya jee ebe a jee tinye naanị maka na isi nwọkpụ ada atọ na mba ya na fa na-eme ka ịghọta na ọkpụ a na-ekwu abụrụ maka na na nke a akataghị arụ ma na nke a bụ nwa obele nwa na-ekwube na nwa obele nwa na-anyị alụ karịa ya na anyị na-anụ na ọkpụ na-anyị alụ na nwaada na-anyị aja alụ ka anyị ghọta na ndị a na-anyị aja alụ bụ ndị a na-anụ ọdụ na di ndị a bụ ụmụaka maka na fa akara wee mee ifefa bịa n'ụwa imenụ fa bụ ọkụ ogwugwu ọkụ afa bụ Igbo na-agwa anyị na ọkụ anata na ọkụ abata ọkụ afa bụ ife juni ya akarụpụta ife juni ya akarụpụta ife Chukwu ekwe na ike ọ bụrụ na okonji iwu ala ka ọ ka bụ mana na ofu ọnwa ka anọ na-achị achọ ma ọ na-arị 15 ka anọ na-achị achọ ọkadụ na-ame ife ndị a niile obu ọkụ a obu akụ a wee pụta ụwa ọkadụ wee mi ya eme ya na ife ndị a niile ka junya na-arụ o nwere ike bụ na onye a bụ the greatest of all scientists mana ọka bụ nwa ọka dị ofu arọ ọ dị arọ 5 anyị amarọ ka ọra anyị amarọ ka ọ kara o wee si ebe a nwa
ịma nsị maka na ọ dị nọ na nwa ka ime ozu etu sọ ka ịrapụ etu a ọ nke a bụ nyanwa na anyị aja alụ ọ nke a na-anyị alụ dị egwu maka na ọkụ niile ife niile o bụ ka dị ya na-arụ ọkara onwe nke pụtara ife ọkara wee wepụta maka na nwaada ụba nwaada akụ nwaada dịla ụmụnne ya ọ mgbọsị ọ na-eji za ọkụ dị ka ụmụnne ya na-ebunyezi ya ọkụa o bu eje na nke die ka ụmụnne ya na-enye ya ọgbuchie o ji eje na nke die ka a na-enye ya nwa nha ọkụkọ na-akara oyi akwa o ji eje na nke die maọbụ ka ebe a ka olu wee nwee ewuchi maka na chi enwere ewu chie kasị mkpa n'ife niile maka na ebe a ka utie na ọbịa ga-esi pụta ọkụkọ a ga-eyibe akwa ewu a ga-amụba nwa osi na ofu olue na isaa osi na isaa olue na ile na ịnọ ọ na-enyezi ndị ọzọ ndị onyelu ndị ọzọ a na-amụkwa a na-akpọnatali ya ka esi eke a na-akpọnatali ya obele ọ ga-efu na ebe o nwelu mkpuke na ewu na ọkụkọ juli eju ọ na-alụkwa ọ na-agbakwa mbọ dị iche iche ifo ndị ọzọ ọ na-eme ma ọ na-azụ afịa ya na ụmụakụ niile a tupu nwa bekee abịa na ụmụada Igbo ndị inyom Igbo ụmụ nwanyị Igbo bụ ndị nwere ego rinne fa nwere ego fa na-emesi ife ike karịsịa ya na ịnụ na ngwụla a dị nnukwu na obi a dị nnukwu ịma na ụmụ nwanyị n'ebe a fa niile na-aga na-eme ọfụma obi wee na-ebu na-aga a na-anụ olu fa na-anụ afafa maka na ụmụ obute akụ ya na ụmụ ọkpụ bụ ụmụ Ede-Ajana ọ na Ede-Ajana ka anyị nọ tata ka m na-eweta ngwụsị nkọwa Ede-Ajana n'isi njedebe ụmụ ọkpụ bụ ụmụ Ede-Ajana ya na ede ka anyị ghọta nọọ ife eji wee jikọnye ebe fa si wee jikọnye mgbe tupu fa esi n'ebe fa nọ na mmụọ wee pụta n'ife anyị kpọbazie anya ede mgbe anyị nwezila ede akpọzie ede mana anyị ma na ebe ozie okwu asụsụ ede a si pụta bụ na mmụọ dịka m sikwu na ị ga-ebugodo ụzọ ghọta ya na mmụọ tupu iwepụta ya n'ife ya na anyị na-ekwu maka ede ka anyị ghọta na Ede-Ajana dịka anyị nsikwu na ọ banye n'ofe na ife ọ na-alụ ọ na-eme ka ife itinyelu ma ọra maọbụ abụba itinye n'ofe na mmiri gbanye n'ofe wee nọkọ ọnụ n'udo n'etu o si kwesị so na ife a na-alụ bụ the balancing energy nọdụ n'ime neutralizes negative energies ya na ịbịa n'obi ebe enwe sọsọ ndị ichie mana enwere ụmụ ọkpụ obi adị fadị enwe aṅụrị ọnya ka Igbo nwere ike iji si ka eje na mba ka eje n'ezi ka eje zụta agbụ ndị na-amụ ụmụ ọkpụ ka ụmụ ọkpụ ka abịa mụtalụfụ ụmụ ọkpụ ka ebie zụta agbụ Igbo eme ife dị n'ime ya ka ụmụ ọkpụ a ga-amụta wee sonye n'ime mmụọ nwa obi a ya na ọ nwere ife a na-eme tupu nwa ọkpụ esonye ewee si ọkaira wee nwere obi ya na ụmụ ọkpụ Ajani bụ ụmụ ede ka anyị ma na nwa bekee kpọ ọfa gịnị the Pleiades, the cluster stars, the sister stars or Messier 45 ife ama na nwa bekee kpọ ọfa ya na nwa bekee na-emekwa ka anyị ghọta the same extraterrestrial journey mana ndị a ka anyị ghọta na kwa ụbọchị ka anyị na-ekwu maka ada nwaọkpụ ka anyị na-ekwu maka ụmụada onye Igbo nwoke Igbo fụ nwaanyị kene nye ada ekene gị ada Igbo fụ ada ibi osi ada ekene gị n'ebe a ka fa si wee bido nya na fa bụ ụmụ ede
ọfa bụ ndị bụ akụ ebe a ka akụ si pụta. Ọfa bụ obute akụ. Ọfa ka a na-akpọ nwaada obuakụ. Nwaada obuakụ ọfa bụ akụ, fa bụ ọkụ. Anyị na-akpọkwa fa nwaada obute akụ. Dịka asụsụ ndị si dị, nwekwa ndị na-akpọfa ndị ọpata akụ. Ya na ọlụfa ka ọ bụ. Nke a na-akọwa na obi na-ezuru oke ibe etu ekene gị nnọọ na obi na-enwere ụmụ ọkpụ na ozuru oke maka na onwe ifefa na-alụ. Ọfa ka akụ na-eso, ọnya ka fa ji bụrụ ọkụ. Mana ọ bụrụ na fa jebebe di ebunyekwa fa dị ọkụ maka na ọkụ agụla agụ. Ọkụ ndị ọgọ bịa agụlụ na be anyị ka anyị nyefa, ka anyị gụelu fa n'ọkụ mpekele ọkụ. O wee jee na befa wee mụnyelụ fa ọkụ. O wee jee na be ndị ọgọ mụnyelụ fa ọkụ. Ọnya kpata ọgọ jibụla efe ọma. Ọnya ka ọgọ jibụla efe ọma. Fajikpọ ọnya ụzọ mmiri na ọ bụrụ ụzọ nkụ maka na ife eji gba ndụ ebe a bụ mmadụ. Mmadụ ka eji gba ndụ. Na ụzọ a na ọ dị emechi emechi. Ya na ụmụ ọkpụ adaọra bụ ụmụ ọkpụ ụmụ AJAANA. AJAANA bụ AJAANA ana ana. Ụmụ ọkpụ AJAANA ana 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 ana. AJAANA ana ka anyị na-aghọta ana ana bụ gịnị? Na ana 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 bụ ana ana agwụ agwụ. Ya dịka anyị si ghọta na ụmụ ọkpụ adaọra ka anyị malitelu nkọwa ya wee kwuo na fa bụ neutralizer. Na fa na they are the complementary energy enwe na obi ikwe n'oyibo ka udo wee dị ka ike ma ọkala ọra na-apịa na-enwe na nsogbu. Ya na ị ga-enwe ike bụ ezumezu nwee ọkala ọra. Ga-enwe ike nwee apịa bụ izumizu ka fa wee nwee ike ka anyị wee nwee ike wee wepụta izuzugbe. Izuzugbe bụ idedu. Idedu bụ ogu. Harmony and balance, complementarity. Na ọ bụrụ na anyị ghọta ife dị n'ogu. Ogu is talking about harmony, justice, balance, complementarity. Ụmụ ife dị etu agasị. N'ime in order to achieve ogu ka ogu wee nwee ike na-aga. Ya na anaghị ana bụ agwụ agwụ. Anaghị ana agwụ agwụ. Agwụ agwụ ogu agwụ agwụ. Ya na ụwa izu ndị Igbo bụ ụwa ga-adịgide. Ụwa dịgide enu. Ya na ụmụ ọkpụ adaọra bụ ụmụ ana. Ụmụ ana ana. Anyị ghọta na n'ime AJAANA ka fa nọ wee na-enye anyị nwụcha ebe fa na-neutralize dịka etu am na fa isi alụtụ aka. Kedu maka nwaada nwaọkpụ anọ na mba wee dị imie mana amarọ na adị imie o wee pụa na miscarriage. Ma kedu maka nwaọkpụ adaọra anọ na mba wee mee abortion wee wepụa. Kedu maka nwaọkpụ adaọra nwoke onye Igbo tụbala onye ozi ime mana ọ chọrọ ịnụa o wee nye ego o wee jee wepụa. Ife ndị a niile bụ ọchụ. Ife ndị a niile bụ alụ. Enwegasịrị alụ na ọchụ dị iche iche ma ịkwafu ọbala na ụdị ma ụdị ọbụla ma nke ama ma nke a na-amarọ bụ ọchụ bụla alụ nsọ megidela anị. Ya na ọgbụ ife a ka na-eje na AJAANA ka AJAANA jee wụchaa. Kedu ife ọ na-akọwa? Na asị Ede-Ajana ndị nọ n'ime AJAANA bụ neutralize all those negative energies. Dịka oge m na-akọwa n'izu gara aga na mmadụ jee na-achụ aja na-eme nka na-eme nka mana ọ jero nwụcha na AJAANA o jero jee neutralize these energies. Ọtụtụ ife ndị ọ na-eme na ọ da aga aga. Ya na AJAANA bụ AJAANA ana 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 ana
iripiti ana ka iji ma na-agwụ agwụ na ọ da agwụ agwụ. Ife anyị ji ghọta ya bụ na agwụ na onwe bụ obute ọ dịka ọ ya agwụ ọgwụ dịka onye ebute ọzọ, mana obu na-abịa ya na ọkụ ogwugwu ada agba aka. Obute emere ya ka ọ gbala aka, emere ya ka ọ daa ogbenye, emere ya ka ọ bụrụ onye na-gbasili ike na-emepụta ife. Ya nke a ka anyị ji wee ghọta na ana ka Igbo gwara anyị bụ na anamala adị ya, anamakwalụ ndị ichie, nya anamala ụmụa, anamala ụmụa na nwoke, anamala ụmụa na nwaanyị. Ya na Igbo wee na-agwa anyị na isi ada adị atọ n'ezi. Etu a ka anyị si malụ na isi nwoke Igbo adị atọ n'ezi, na nwa eze adị efu na mba, na isi adị atọ n'ezi, na ọ nọlụ n'ezi ife wee mee nya ebulu enye ụlọ. Mana nke kasị nke bụ nnukwute ife dị njọ megideli Igbo bụ gịnị? Isi nwaada ịtọ na mba. Ya na a na-ekwu ma nwaada nke emepụ na abortion, maọbụ nke a enyelu mmadụ ego wee mee dị abortion, ọ bụ na nwaada ka ọ bụ ọnyanwa na anyị kalịsị alụ. Ndị a bụ nwaada na anyị kalịsị alụ, maka na gịnị ya ife niile afa ji ọkụ ogwugwu afa bụ ọpụtarozi ife. Ọtụtụ ife aka esi na ya pụta, akụ niile aka esi na ya pụta atọ fa na-arụ fa wee na-anakwa. Ya nọ ndị a na-enye nsogbu kalịsịa. Mana nwaada nke n'ụdị lue na be dị mụọ ụmụ ịsaa, bichaa ndụ a lue ka nka kpukpue ewee chọọ onye afụrọzia, isi ga-anakwa na obi nna ya ebe o si bịa. Maka na AJAANA ndị ka eji akpụ ndị na animalụ ndị ụmụ abụ ụmụ nwoke, animalụ ndị bụ ụmụ nwanyị. Ya na AJAANA ndị ejikpụ ndị ebe AJAANA ejikpụ aka oge echigha, ebe a ka oge echigha, ebe a ka ọ ga-echighakwa. Ọ bụrụ n'ebe o jele ije, ọ bụrụ n'ebe o je eza oku, ọ bụrụ ebe a ka oge ọ ga-atọ, maka na isi ya dị atọ na mba. Isi nwaadị ịtọ na mba bụ nnukwu ife melụla anyị, ọ na-enye nnukwu nsogbu. A wee gwa ya na nwaada na anyị aja alụ, anyị wee ghọta kịta na ndị na-anyị daalụ obodo ndị a ichele na ọ nwere ife fama na ọkadụ na kwuba okwu, ọkadụ na gbebe igbe, ma ọ bụ na ọkadị sọsọ arụ 15. Anyị chekwa nọ ndị a mụjugo ụmụ abụrụsịa milonia. Ndị a dị mfe, ndị a dị nnukwu mfe, maka na ife dịfa na-arụ apụtasigo. Mana iwu bụ na maka ife na animalia AJAANA ndị ejikpofa na isi ama ntọ n'ebe o jee ịza oku, o jee ịza oku dị, o jele ije dị, ọnya ka Igbo ji akpụ ya ije. O jele ije dị, o jele ije, ọ pụrụ ije, o jele ije ga-ana ejebe elulu ụlọ bụ ajọ ije. Ndị Igbo na-aga ọfọ sị ka nke a na-ekwudokwa n'anyị, ka anya anyị dafụkwa na nke a, ka anya anyị dafụ na ejebe elulu ụlọ, maka na ajọ ije ka anyị na-eje na ajọ ije. Ya na nwaada ga-elue na ga-anọcha, ọ ga-anaghachi. Ya na ndị anyị nọ n'ezi wee wepụsịa na abortion, ndị a niile bụ ndị na-enye nsogbu kalịsịa. Ndị a niile anyị nọ n'ezi, nwaanyị wee tụkata ime wee pụnarị ya, ime gbakwupụ, a wee sị na o mebikwa ime. Ikekwa na ya akarọma nọ nwaanyị, mana ọ nwaanyị ka ọ bụ, ọ nnukwu nsogbu ka ọ bụ. A ga-ejelie na AJAANA, a ga-ejelie na AJAANA, a ga-ejelie nwụcha, a ga-ajụnata mmụọ ya. Nke ọbụla amụrụ amụ, ma ọ dị ọnwa 6 ewee mụọ anya, ma ọ dị ọnwa 7 ewee mụọ anya, mana ọ dịrọ ndụ, anyị wee fụ na nwaanyị ka ọ bụ, ọ na-anyị aja alụ. A ga-ejelie na AJAANA, a ga-ebu n'ozu n'ụlọ jee nie. Ọ bụ na ebunarị a ga-ajụna ya ajụna. Mana nke anyị na-ekwu ịjụna
bụ maka ife na ndị Igbo gwara anyị na ife a na-afụrọ ka emebu ọnwụ. Ya na ọ bụ na ụzọ adịrọ, ọ bụ na a na-anụ agha ewee gbukọta fa niile, amaazị ka udo adịrọ ka a ga-esi wee bukọrọ onye ọbụla jee nie. Ife anyị ga-emezi bụ na anyị ga-ajụrụ mmụọ fa n'ogologo ụzọ jee jụna. Mana nke bụ ezie n'ezie bụ na aja ana ndị ka eji kpụfa na anịmalụ, ya na nwa amụ n'obi na aja ana eji kpụa bụ n'obi ebe a nọ mụa, ya na ọ ga-anaghachite etinyekwa adọnyekwa arụ a ozue n'ime ebe a o si wee pụ njem. Ya na nwaada ga-ana, iwu bụ na nwaada ga-ana, iwu bụ na nwaada ga-ana, ọ nalụ na ndụ ọ na-anọ ọnwụ. Mana ife Igbo na-eme kịta bụ na ọ bụ na ebulu ya sị na nwaada daa, ebuli eje gba anya ụkwụ na be nne ya, agba anya ụkwụ na be nne ya, ewesizie na be nne ya wee bulie wee na be di wee jee wee nie. Nke a bụ ugwu bụ nkwanyelụ iji wee kọwa na nwaanyị bịa ije dị na osoro na ada enwe na ụmụnna na nwaanyị bịa ije dị ka ọ bụ, ya na ị ga-ebu n'ihe ebe o si bịa, na ọ bụ na ibunarị ebe o si bịa, ịma na ị ga-anata ndị obi isi wee jee, o si wee bịa njem, o si wee bịa izu oku na be ụnụ. Ịma na ị ga-eje nata fa ikike idonye ya naanị na be ụnụ. Mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ aja ana unu ka eji kpụa. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ aja ana bụ ụnụ ka eji kpụa. Aja ana eji kpụa site n'obibe nna ya, na nke bụ eziokwu bụ na ọ kwesịrị ịnaghachi na aja ana eji kpụa, maka na ọ nwere ife ọ na-alụ na ndụ, nwee ife ọ na-alụ n'ọnwụ. Ya na ọ ga-anaghachi na aja ana o si wee pụta, jekwa ebe a na-alụ ife ọ na-alụ, ka ọ daa bụ na-alụ gịnị nje tinyelụ aja ana nọ n'obi a. Gịnị bụ nje? Nje bụ germ or virus, ka ọ dee nwe na counter effect ma ọ bụ counter energy. Maka na anyị ma na ọbịa ize okwu di nwụtala anyị ụmụazị, wee bichaa be anyị kasịa nka kpukpue wee na-anwụ. Ndị befa wee sị anyị n'izie anyị buluzie ozu anyị n'izie na be anyị, maka ife na ije anyị na fa bụ ije mmiri na ọ bụrụ ije nkụ, na anyị dị n'udo n'ọgọ. Nke a bụ ife ọma ka ọ bụ, mana ọ nwero ka eme enye etu a dee jena na be nne ya jee dubakwa mkpụrụ obi jee sebata mmụọ ya na obi be nne ya. Mana ụmụ ife ndị a ka Igbo na-adị eme kịta, ụmụ ife ndị a ka Igbo na-adị eme. Ya na isi nwaada ịtọ n'ezi bụ so n'alụmeli Igbo, isi nwaada ịtọ na ụzọ so n'alụmeli Igbo. Maka na ebe afọ iche na ọ nọ, o nwee ike ịbụ inwe counter effect, maka na ọ bụrụ aja eji kpụa, ọ bụrụ aja eji kpụa, aja ndị ka eji kpụ ndị. Ana anyị nwa dị ndụ na-eku ume bụ ndị ji bụ aja ana na-aga ije na-eku ume. Ya na dịka nwaada azụ, aja m ịtọ na Mbaise bụ maka na asị na anyị dị mma ka aja m dịzie ebe a. Mana aja m adị ebe a, ọ bụrụ ife mmadụ na-eche ka ọ na-eche, o nwere ike inwe counter effect, maka na ọ bụrụ ebe o si bịa, na ọ bụrụ aja eji kpụa, na olu ebe ọgba iche, ọ bụrụ virus, ọ bụrụ germ, ọ cause disease. Ya na dịka m si na-akọwa na ọtụtụ ife na-eme, ekenekwa gị Festus, na ọtụtụ ife na-eme tata na Igbo bụ alụmeli Igbo. Maka na ife na ụwa Igbo bụ ụwa izu. Ụwa izu bụ ụwa ụzọ alụkwụsị, ụzọ alụkwụsị na iweta ozi ma n'isi njedebe na-arụ a. Anyị bata n'izu ụka ọzọ ebe anyị ga-akpanyebazi aka ya bụ alụkwụsị, ụzọ alụkwụsị. Mbụ gbawala abụọ chaa ifeke,
Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọlọ ụwa. N'Igbo bụ mmụọ, mmụọ lọlọ ụwa site na nkeji okike ya, n'ike AJAANA ya na Ede-Ajana ya. Kpụọ Igbo mmadụ ụzọ fabụzalụ kwụsị. onye melụ atụmatụ a niile ọghọọ abụọ mbụ kịta bụ eze nwanyị Ogochukwu Anene. Ekenekwa gị ka o si wee chike ya na abụọ mbụ kịta. Ya na ụzọ ndị Igbo bụ ụzọ alụkwụsị, bụ na esobela ụzọ ga-eme ka alụ wee kwụsị. Mana anyị ma na kịta na anyị na-eme ọcha anya gbute ọchara anya gbute. Ọtụtụ oge alụ akwụsịrọ, ọtụtụ oge ụmụnna dị iche iche n'ala Igbo udo adịrị ya. Nnukwu obi nọ n'ala Igbo udo adịrị ya, obele obi nọ n'ala Igbo udo adịrị ya. Maka gịnị? Na ọ bụ na dịka m si wee maa atụ na anyị nwere unyomu ili batalụ n'ụmụnna, ewee mesịa fakasịa kpukpue, ewee dọbasịa afa na ụmụnna. Ife anyị nweta bụ 10 different AJAANA. AJAANA dị iche iche, maka na AJAANA ndị ka eji akpụfa. AJAANA ndị dị iche iche dị ụzọ ili ka anyị kponyelụ na AJAANA dị na ụmụnna anyị. Ọ bụrụ ọfa ncha ga-enwe that complementary force, maka na ebe a gwala anyị oku ogwugwu dị bụ na Ede-Ajana na act dịka ede, bụ na obibe nne ya ka ọ na act dịka a neutralizing force, as a neutralizer. Ọ bụ na ịbịa na AJAANA, ọ bụ na isi Mbaise jee na AJAANA Obosi ije nwụcha, mana nọrọ na AJAANA Obosi na-akpọ AJAANA Mbaise famanza, maka na ọ bụrụ ebe fa nọ. AJAANA ndị ka eji akpọfa. Ikwesị ije na AJAANA Mbaise wee kpọọ AJAANA o wee zaa. Mana ọ bụrụ na ị nọlụ n'Obosi, ị nwee ike ịnọ na AJAANA Obosi ịkpọzie afa yo AJAANA Obosi, kpọọ AJAANA Mbaise ya ọnya si a ka ị nọla ebe a, maka na ezi eteka. Ya na ugwu bụ nkwanyelụ. O nwere ife a na-eme ọ dị mma, nwee ife a na-eme n'anya mmadụ ọ dị ka ọ dị mma, mana ọ dịcharụ mma, maka ife na ịma mkpolu ife dị iche iche, energies dị iche iche, mmụọ dị iche iche kpọbata n'obi. Onye a na-ekwu, onye a na-ekwu, onye a na-ekwu, onye a na-ekwu, na-enwe akpa esesa. Ụmụnna na-aghọghalizi onye na-eme ibie. Ya na nwaada bụ ada ọkpụ, ada nwa ọkpụ ogwugwu bụ ọkụ ogwugwu. Ada nwa ọkpụ isi adị atọ na mba. AJAANA ejikpụ aka ọ na-echigha, maka na mmụọ na-ebu nke ofufe. Ya na ọ na AJAANA ejikpụa o sonye n'ife dị mma. Ya na anyị na-ekwu alụkwụsị, ndị ụzọ fa bụ ụzọ alụkwụsị ụwa nke ndị Igbo. Ife niile enwere usoro ka alụ a wee kwụsị. Aga m eweta ozi m a n'isi njedebe, maka na otogoli ogologo asị bụ nka mgbu anya ụzọ na-abụ, mana akọlọzi m na-aga. Ekenekwa m unu ụmụnne m. Onye unu na-anụ unu bụ Ngozi Chukwu ka Adaobi Jele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. N'izu ọzọ anyị ga-aba n'ọnwa nke alụkwụsị, maọbụ na nkọwa. Ọ bụrụ n'ọnwa nkọwa ọnwa alụkwụsị, nkọwa alụkwụsị, ka anyị wee chịkọọ ife niile gbasara Igbo. Ekenekwa m unu ndị nke m. Ya gazielu unu, ya makwala unu mma. Ka ọ dịkwanụ n'izu ụka ọzọ.